Oh, ihe ka emega n'ala m. Dịkwa ụmụaka shiri baga n'ala eze. So ihe ọma eruru ụmụaka aka. Wee Chineke ihe nwoke na-esi echeta obodo. Ọ na-esi n'ote echetakwa n'obodo ka anyị. Chineke na-esi ote echetakwa n'obodo ka anyị. Ihe a na-anọ na mba Amerịka na mba ndị ọcha eburu ihe ọma dị otu ebulalụ ya n'ala. How? Emelon Foundation. Chineke ga-agọzi gị. Onye tụrụ atụmatụ nọ buru ihe ọma dị otu ebumata ya n'ala ụmụaka. So ụmụazị nwa ngwe ndị na-enwedo otu ọrịa ha, ndị na-enwedo onye na-ekwuru ha na-enwedo onye na-enye ha nri. Dị so ụmụazị ụmụ nwa ngwe ha dị eri, Chineke ga-enye nri. Maka Chineke onye tụrụ arụmarụ na Emelon Foundation ụwa gị ụwa asị ị ga-ahụ ihe ọma. Ị ga-ahụ ihe ọma. Kwụ na ahụ n'otu ihe ọma chidere ụmụaka aka na Riverside Primary School ọ nga m so da pụta hụ ụlọ arụrụ elu ya hapụ ụlọ nsọ katidral asọwa ebe arụrụ refretịrị mgbe ụmụazị na-erinye onye esi mbanye ya ga na-enye ụmụazị at least ụmụazị bịa skuulu ote ha hụkwanụ nga eriri ha ga na-enye ha nri free ha rie eke ụkọtụ ha rie eke ihe ọ nwere sị eriri nke ụkọtụ ha na-eri nri ehihie everyday abịa skuulu enwe nga a ga na-enye ha nri ehihie ọ dị izi ụfọdụ bụkala ego Naijiria buru bụkala ezinụlọ ha ji arụ mọchari arụ beria ground nga a ga-eli ha mana onye nke esi mba na ọ ga-eji ka ya enyere ụmụazị aka. Emelon Foundation arụmarụ na-etere n'ala ụmụ ọkwụrụ nwa niile tọọ ya n'ala isi ozi ụmụaka tọọ ya na ụmụaka niile ụmụ m niile from ekwe aga m adivert ụmụ m na ụmụaka ha ga-adịrịwe ni free maka Chukwu agabeda enwe ya agabeda amụta akwụkwọ ha dịrịwe ni free ka ọwụnụ ebe i mere ihe echeta ụmụazị ogbede Chineke ga-echeta m. On the 7th of January onye agakwula ebe ọda atekwulu kwa agbasa ha na chọọchị abesiwe ka asa a na-emeghe ngwa agbasa ha na chọọchị rụọ ụmụ ṅụ rụọ di ṅụ rụọ ndị enyi gị gbakọta na Riverside Primary School ọkwa Riverside Primary School ụmụaka ọ ngwa ka a na-emepe ya igote hekwana nga anụ inwe ụlọ arụ na ote ekeli ya ha sọ ngana na-enye ụmụ ogbenye nri. Chineke na onye mere ihe eke gị nwanụ onye tụrụ atụmatụ na cheta anyị cheta ndị umere nne m ụwa ụmụaka eluigwe ga-echeta ha ụmụ gị onye agada akọ ha ụmụ gị ga-erigide nri riga nri ụmụ ha erie ebe i mere oche Chukwu ga-agọziri gị. Biko on the 7th of January onye gara gboo chọọchị gbakalalụ ka anyị mepee ya wuru obi ọcha nabata ya ihe ọma nke ụka anyị onye nwunye ọma ya bie ya ọma anyị bie enyi ọma onye agakwụta ekwuru ka ọ dịka esi ụda ndị ga-aga dibịa agaba ndị gaje ọgbala mma ndị gaghị obere ekwe agawa ma ndị gaje emotoro aka a na-aga hụ gị bịa na imepe na ihe ka ọ wike anyị ihe ọma na-agba ọ n'afọ m ga-ahụ ọnụ ngwa machi mbelite ngwa ga-ahụ ọnụ m ga-ahụ ọnụ keke ndị umere nne m ga-ahụ ọnụ. Emelon Foundation aga onwe aka m.